ebido ọlụ taa a na-ebido go ọlụ ebido that day won say no ya hand ya over that okeke eme ihe ni na elisie nya that okeke anwa ebuputela anya mana from today executive obi akuni na ebido go ọlụ na mmu otu ebido go ọlụ bikon anụrụ m ihe n'uche ya man and I am accept ozugbo ozugbo edebere m ihe echi Bama gini bidolu. Ndị ọbụ na aligo egwu egwuela anyị ka anyị na-arịtọn na ya dị ile ọkwani ya ụbọchị eke na-eme unu chairman anyị gbara unu bụ n'ime otu ọhụụ egwe ka ị na-ebie unu taa gbana bụkwa unu cheta ụbọchị onye mma ọ bụrụkwa na-ebie unu na egwe bụ unu wezere egwuregwu n'ọfa agwa ka e na-enye unu owo balu no galu ni jo ndi ise man ko fa so e de ma na ko fa na yo I daba tata ko sa du na ka e gudu ma fula go ba so ma awo ndi secretary de do ba so ba ko fun de te de ma ko ba so e na ga ni awa ju o ka bia amen Let's go to Naka. Let's go to Naka. Okay, no man. No matter what you want, Munyaka. The one answer to Naki, or the one to see. Call you again, Madame Basu, you my mamma. Mumaro, the Inachi. Come on, you I knew. Open on we buy them again, as well, who was the line, who was very wedding. Oh, I will do more to almost battle. More to that part, who now I hear. But I can. Oh, I will go to put about Delavo. I didn't watching Bruno. I didn't watch this. Tiago got to what? Tiago 1,000 grams. My mother, I have not right. I know my mother. The color you see was young. I got what I made us to go to what the book I did. I know I'm not. I was I put the creating. Near beer, Butek mineral. Take away malt, which is I want to say, I think who are you also? Original. What was you not also? I fear 10,000. No, moto di balogo. Who do make you one you? Hello, Fambo Onyeka Chukwu Nnenu, the new chairman, elected chairman of Barnisioye, home and abroad. All Tataka, the former chairman and the former chairman go Amobi CH with the former Umoti. Tataka ba handle over. Anyanwa, says I be all na pa hand the gang over. So was I now the next Okeke.
kaba ya ebupụtazila anyị the items ụbọchị oyi so n'ọnya ka eme tata ife nwere ịgwa ndị ụbarụ n'isi oyi nọ n'ụlọ ma ọnụ n'ezi nkwa m na-ekwefa bụ na anyị ama yarịpụ ndị ụbọchị oyi anyị na-ekweba nkwa na anyị alụ ezigbo ọrụ anyị alụlụ kanalịa ndị chigburu achị bifo mana a na-ayọkwa enyemaka fa na ọfanyela anyị aka ọgbado anyị ọkpa nya bụ ọrụ wee na-eme gịnị wee na-aga n'iru